Speak inside the mouth. Speak inside the mouth. Bunya so ni mi. In abusaka na so inside. Yes. Attack and transfer your failure. Disappointment. Spit inside the bunya so na bunya so na ekwive cholo. Ni ge do de ke bunu na ebunu mude. Ni cho idu de bidota agaba. Whatever you talk maturity come to pass. Whatever you work all obu na ilo ga kwugwo. Afi obu na izu ga aga. Obu ndi no na office promotion. Yes. Na bunye n'ọnụ ya. Ife niile eme na-eso ike na transfer n'ime ebunu a. Ife niile emele eme na-eso ike na transfer. Ọ bụ nke si be nne gị, ọ bụ nke si be nna gị. Whatever people do against you, you transfer inside this realm. Oh yeah. Door na azuna. Are you ready now? Carry on from leg, not hand, leg. Leg. Leg up here too. Funny. What can you use 2 hands now? Funny. Leg up. Yes. Separate it. Now you will not allow this thing to die. That's putting what you want. Open your mouth. Here, you know, you and the street.